Thank you, my Lord. Ana mekene gi o. Onye nwe mu chukwu. Madam Teresa. Juliana. Good morning. Morning. Hi. Ogu ki na-achọ. Abụrụ okwe ka nna-achọ dị ngige na-achọ ugwu. Nke ịchalụ mbịa n'isi otu a nwa ga na-efu ọzọ. Mbani na asị ka m bịa fụ gị na. Isi ka bịa fụ m. Kedu feature? Enugo na Biden win go election. Biden. Onye o Biden? US president now Biden. Juliana nyere m gị nka na-ebi ihe nwa. It is forbidden to say Biden. Nafa nwoke mmadụ bụ Joseph Biden. Okay, Biden. Ka m jikene gị. Enwere m TV na my house. Nke eji ekochalụ nnọọ maka nwatakịrị na-enwere ife ọzọ na-alụ n'ụlọ wee bịa my house ịkọlụ m akụkọ nnọọ since 19 credim. Mrs. Onyuronwu, radio without battery, CNN. You've announced the results. You can go now. Teresa, bụrụ ọsọ ya ka m bịa. Egwu m egwu. What else? Asị ka m bịa nata gị yabasị. Achọrọ m isi ezigbote beans and yam na. Beans and yam? Inwe beans? Beans ọ dị. Ke maka ji? Ọ dị. Inwe crayfish? Ọ dị. Okay. Ke maka mmanụ nne? Ọ dị. Nọsọ yabasị fọ? Sọsọ yabasị. Enwere m yabasị. Teresa, iwe yabasị n'ime kitchen gị na. Enwere yabasị n'ebe? N'ime kitchen. So we own the house together. You know what's in my kitchen. Ọrịa, anyị na-ejekọ n'acha together. Isn't that what it is? What rubbish? Ikabaru no ejekwulu Musa. Okwu imo ya na Musa. Do you know him? I know him, Musa. Ije na nke golu yabasị 15 naira maọbụ 100 naira. Iwele nnọọ na sprinkle n'ime your food. Whatever nsabịa. So that is what you should do. Ngwa ewere m da 100 naira na-ekwu maka ya. Jesu! Abụghị ọnụ. Emere gị ife eme where you cursed. Biko chelukere ka m jụọ gị. Ọnwa ebe dị charity home in my house. Charity. Ebi signboard in my house, there charity home. Signboard? Yes, charity home. Mba. If we signboard in my house, there charity home. Okay. Can I ebe? Lo step past. Walk anya. Nwanyi iberibe. Ịchọ isi beans and yam. Ngoro yabas. Do up and na call maka Biden. Biden na biwa kwa go no ebe rubbish. Idiots. Where can my still pass today?